Igbo Moloze Kinekwa Mon again, and we now batana for video. I always like to exercise and greet you people. Nina Yanako could this video na for Maka Angela Nwosu. Yes, and with some of the brief down on Chalino. If you are still a follower of Angela Nwosu, Igbo, wow. If you are still following Angela Nwosu, Igbo, wow. And a brief history in Chalino many years ago. One lady put on social media. Bido mewe ihe eze nwanyị. Obido mba obido zo mewe ihe amụ ọtụ nke azụkwa wee sị ala nwoke ala nwanyị all those things. So anyị ma na ihe alụlụ a na-adịba anyị ndị be anyị mma na ntị. Emegide, she was getting her followers. Mind you that Angela Nwosu was once a follower for Getio Kekenjaka and other people in Ano today. She was once there on a better comment to get you mama ride on. Then, because somebody like me, I started Facebook on time. No gay. But one has about yourself. When I use the cheat code, when I use the browsing free cheat code, a browsing opera mini, you teach us something the opera mini, keep making me pay Facebook again. But Facebook had the bell like this. You should upload the picture, you have a full site and an abandon. Click a Facebook full site or desktop site before you upload a picture that time. So, but that's by the way. So Angela Nwosu we capitalize here on the foolishness of Ndigbo. I'm coming no. Emechi henka owema by ile eze nwanyị. Obido eze nwanyị. Ndigbo we nlukwa gide. In the process of eze nwanyị olewe blue eye nda Hausa nele. Obia ilfo emenemen relegate living a soft life. Ndigbo na-ekpuli ego na-ekpi ya na ego blue na ego nke eji jide nwoke. And most of you know for how wicked unu dey. So si hunu na ego n'ụwa nke eji jide nwoke, nke eji ata ya nwoke down, nke eji eme nka ihe ọbụla niile unu ego is centered on nwoke. Today kan na agwụ na so nje signable follower of Angela Nwosu ihe bụ huwa. And this alone and don't go ihe bụkwa na ogune kataka huwa. Today Angela Nwosu have not come out to cause no brozi kweza nwanyị or cause na ọ na-eme ihe ọzọ. Her method of transiting from one script to another is still amazing. Or end the this script too. But what happened in a suspense or bar another storyline. So that is how most of Ndigbo started funding Angela Nwosu and she became rich and powerful. This video now that one night work it go cool and go analyze ya. Go get Angela Nwosu. Siwe megine, siwe da Ndigbo Willie Ndigbo Changom. And if you are still part of those people Angela Nwosu and you doesn't want to come out to admit Angela Nwosu again, ihe ka you na make it because then ndị mmadụ ya nkịta anụ ọkịta ndị mmadụ pụtakwa mmalụ n'ihe mafọ ụzọ ịmago a na-asị gị na nke abịa mana instead in that year enwe ndị ka na-akpị ya mama luwe echi ndị ka na-akpị ya mama mommy we love you we did this olewe ya unu ego ụmụ nwa unu contribute for nka unu eme nke ọzọ. To what extent are you people continue going to do that? To what extent? So nene ihe nwanne nwoke kwu maka Angela Nwosu bikine necha ya mmụta ihe saa anya gị mmiri ka ọ dịkwa. I greet you all my lovely fans and friends all kwezi ikuku. Kedu ife nji betata Angela Nwosu ife na-eme mmadụ bụ gịnị ịgbazi mmadụ onu. Angela Nwosu so wee mee all the whole ladies fabluzie ndị a na-afụ as ndị na-agwọ ọgwụ eme ife ndị mmiri. Ịmana tata na Angela Nwosu mere ụmụ nwanyị ha believe zie na onwe ife dị mma difa ga-emelụfa ọ enyi fa nwoke ga-emelụfa na abụrụ nke ọgwụ ma ọ ka ya mata wetalụ. Gee ntị ọfụma. Angela Nwosu bụ somebody no ili onwe agụ na agụ. A little poor girl like us. Onolo onwe babalo. How can I survive this situation? How can I make wealth from people? Owe choba we oge ebido ko we lie ndị mmadụ ka ife omelu. Angela poga create ya page. Say na ya bụ gịnị digital Ogbanje. From there now obido level dey fan nejinaka bracelets
lebe all these things ornaments kelekele ife ndị asị ba anya afọ ọzọ nwere ife ahụ just bead nkịtị na abụọ for beauty ejiwela achọ mma. Angela lebelu anya na ife abụ gịnị ife ndị mmiri na ịgbalị ya n'ukwu nwoke ri ha anaghị enu ịtọkụlụ ya ịnyalị ya n'onu nwoke fụrụ anụ ya ịtọkụlụ ya iwelie wee n'ite wee sie ofe ahụ nwoke li ha anụ ya n'ụmụ ịsha amụgị ya and na ife ọbụla ikwuru ana na nwoke ga-emelili ya na ikwu enukwu ana na nwoke must believe nke afọ ikwuru. Ụmụ nwaanyị wee believe zie na o nwezighị ife dị mma na-abịa from their husband and their boyfriends na-abụrụ from ọgwụ or from that place ka ụmụ nwaanyị si wee bido kwabazie ajọ ọgwụ. From there ka ụmụ nwaanyị si wee bido gabazie ihe gbasalụ ka anyị gaa ọlụ mmiri ka anyị gaa nke aga nke ọzọ. Efuzie nwaanyị na-agba ya okwu ọ na-eche ife ọzọ. All this girl a na-akpọ Angela Nwosu mere ka ụmụ nwaanyị wee mata na ewepụ ịgwọ ọgwụ lụọ ọlụ mmiri, there's nothing good that come from man. Osi otu wee na-achịkọ ego before you know it upon obiam nazie Dubai bili na one of the best city na Dubai na-alacha aka ngolo na-ajụ ihe Igbo mere Igbo ọ ife abụ ife Angela ga-akụziri ụmụ nwaanyị all from that moment ka ụmụ nwaanyị si wee mụta na ha ga-agọzi ọgwụ alụ ọlụ mmiri before ha bazie na nke mmiri enwe ilofa bazie na nke Ogbanje na-ewufa gọzie pro na ife a na-eme. Ife abụghị format and scam ife ndị adịra alụ ọlụ. Angela bidolu ịlụ ọlụ mmiri online asị ụmụ nwaanyị n'otu ego onye ọbụla atụba ego atụta millions. Angela nọrọ obodo oyibo lụọ ọrụ ndị nọba anya ọlụ mmiri. Angela nọ na hotel n'obodo oyibo lụọ ọrụ ndị nọba anya ọlụ mmiri. What a shame. Angela abụrụ dibia. Angela abụrụ dibia nwaanyị. Angela enwere okwu mmụọ. Kedu ife o ji alụ ọlụ mmiri ahụ ọ na-alụ? Kedu ebe ọ na-alụ ya bụ ọlụ mmiri ahụ ọ na-alụ? Kedu ebe o si mmanya mba ọlụ dibia? Ka ọ wụọ ya pụta ose planụ nke ya gasa ụmụ Igbo na Igbo ka a na-eli, Igbo ka a na-alacha aka, Igbo ka a na-egbu, Igbo ka a na-egbu kelekele. Ngolo na-ajụ kedu ife na-emezi ndị Igbo? Ọkwa onye Igbo oluso obi ọkụ. Angela Nwosu with all these things kịta now ndị niile anwata ata ọchịele ka ya mata ka ha kele n'ukwu ha enwechana di ndị ata okpo eli ọgwụ anwa ha na-akwali up and down difa ọka fụlfa n'anya ndị afụ tata jiri that rengi ọkpọ esilifa wee sili mmadụ nne ha ka bibe difa. Answer is no. So ofu ụzọ ka eji nweta nwoke ezi omume na ịkpali ugwu ị nwere ihe na-aga achịta bangle na-aga achịta blue eyes, green eyes, sea eyes to confuse man who is fooling who. Angela Nwosu bụ ebido this rubbish here now and now ụmụ nwaanyị na-afụzi ya as a game. Efuzie nwaanyị na-agbazi okwu na-eche ọgwụ ọ ga-agwọ n'isi gị na ife oge ebe wee lie ngụnwa imezieli ya amalụ ochie na ọgwụ ya lụrụ ọrụ which is lie. Please let us be one.